ọ bụ Kpakpando ka ị na-ege ebe niile n'ugbu a gwa ha na oge ahụ anyị ji ekwu ihe gbasatara ndụ ọma anyị na-ebi elu na ya bụ gwa ndị nke gị ka ha buru igbe oche ha ma ọ bụ tinye ekwurikwu ha n'akara 9.9 ya bụ na Solid FM ebe anyị nọ wee na-eti eti wee na-ekuku osi metụta anyị ndụ ọma anyị na-ebi kemgbe ụwa otu Chukwu si kee anyị n'ụzọ priche. Ewere m onye mụ na anyị ga-atị ịgasị okwu n'ụbọchị nketa pụrụ iche n'eziokwu ya bụ hapụ ya n'akara 9.9. Abụ m Chizi Ani mbịa taa azụ ozigbo mgbabata onye ọ bụ m na ya n'ụbọchị nketa ya na-akwụ ya ka o si metụta anyị. Owe ozi ọ chọrọ izi ndị Igbo ka ndị Igbo mara na ha bụ ụmụ Chineke n'eziokwu. Eziokwu okwere kwesịrị ike anyị kwenyere n'ala Igbo ukwu kwesịrị esi wee gaa n'iru weta ngọzi ha n'ala Igbo mana ha bụ ndị Chineke kesịrị eke wee jee ha ma n'ụzọ priche. Ya mere na nke taata ji pụọ iche maka na anyị wee onye amụma ama maka ihe ọ na-eme na ka o si ekwu okwu maka otu ndị Igbo nakwa ndụ ndị Igbo ka ndị Igbo ga-esi dị n'otu weta oke ha. Ọ na-echughị nke ukwuu. Ọ bụrụ na ị na-anụ maka onye amụma Nwoko, ị na-agụ nta akụkọ dị iche iche na anụgasị ozi ya na amụma ọ na-ebu gbasara ọdịmma ndị Igbo, ị ga-amatago onye m na-ekwu maka ya. Tata na-amara na ihe anyị na-achọ bụ ọdịmma dịka ndị Igbo si ebi ya na gboo omenala anyị na ka o si eme, mana o ji ozi wee bịa. Ọ sịrị maka na anyị afụghị ihe niile ọ na-akwụ ndị Igbo ebe niile ị gara ọ na-ebu ihe gbasara ndị Igbo n'isi n'ụzọ priche. Anyị wee sị na tata ka anyị na ya kpaka n'ụgbụgbọ ka gị na ya kpaka n'ụgbụgbọ ka mara nke o ji bịa ugbu a dịka otu imi na ọnụ zide ala Igbo ugbu a na ka anyị si ebi ndụ ugbu a ọ ka mma. Onye mma Chineke gozie gị, biko kenere anyị ndị Igbo ekene m ụlọ ọ ga-adịrị unu mma. Ọ dị mma ụnanna ya onye mma ekelela ndị Igbo wee sị na ọ ga-adịrị ndị Igbo mma. Onye mma dịka nsikwuo anyị na-afụgasị ozi gị na-ezipụ ozi n'ụzọ priche kemgbe o ruo n'ihe dịka 14 ibidogoro zipe ozi a ihe gbasatara ala Igbo na-ebu amụma dị iche iche na-ekwu okwu dị iche iche mana ihe niile na-ekwu gbasatara ka ndị Igbo ga-esi wee dị mma. Nke tụrụ anyị n'anya bụ na kemgbe ị na-eme ihe a ilubeghịkwa na nna gị ya bụ ebe isi. Tata ị ga-akọwala anyị ebe ahụ isi ọzọ dị ka ibe ya. Okenye na kemgbe afọ 40 ị na-eme ihe a karịa enweghị nwaanyị gị na-abịa n'ụmụ nwaanyị. Gịnị butere ụmụ ihe a niile onye amụma? Ọ bụ ka Chineke si chọọ ya? Ọ bụghị n'ike aka m, ọ n'ike nke mmụọ nsọ, n'ihi na ozi ha ziri m bụ ka m ga-azọpụta Igbo. N'ike Chineke a nyere m ka m were ya rụọ ọrụ n'ala Igbo ka okwu Chineke mmezuo, n'ihi na ụzọ Igbo na-aga ugbu a abụghị ụzọ Chineke ji chọọ ọnọdụ ha. So ha kpọpụtakwa m iche si nwa m anyị agaghị agha gị aka ntụrụ ịrụ ọrụ anyị ọrụ a. Igbo nwere problem. Onye ebe n'ala Igbo ka ịbụ kpọmkwem ka ebidogodo ebe a. The prophet is from Abia State, Umuahia, Olokoro, Umuajiata. Ka oge ije leberuru Umuahia.
1970 mgbe agha gwụrụ nọ na onye ọma ọ dị ma na-aga n'ihu kemgbe ruo oge a enwekwana nwaanyị ịnụ gị na nwaanyị ebighị gịnị butere nke a? agha anyị na-alụ na Naịjirịa karịrị ịkpọrọ nwaanyị tii n'ụlọ, n'ihi na onye ọbụla Chineke sendịrị ụdị ọrụ ozi ị gaghị abịa echewe ihe gị na ezinụlọ gị ka eburu ngwa agha gị na dị na spiritual war front, so that ịlụpụtara ha agha abịa ekele Chineke 1000 years ọ dị ka one day n'anya ya. So ịlụ nwaanyị abụ problem n'ihu nke Chineke. Ọ sị gaa rụọrọ m ọrụ, ịrụcha ya ụmụ Igbo nwee ngọzi ha, then anyị ga-aja gị mma. And ebe a ka m kpebiri kwa. Ọ dị ma gịnị bụ ọrụ ahụ Chineke ịzọpụta ụmụ Igbo? otu ole ha nọ na mkpa now. They are in the wilderness. ụwa ajụla ha, ọ Jehova sị na ya jụrụ ha. Ebe ya na-ajụ ha na ya ga-esen onye ga-ahichepụ ha anya mmiri. Ọkwa ya ka anyị bịara ihe oge ya erula. onye mma ewere ndị Igbo ọzọ kara aka nọ n'ụlọ nsọ dị iche iche ha na-ekpere Igbo ekpere, ụlọ ụka jụrụ ebe niile n'ala Igbo. Mana ọ dịzị ka anya ekpe ekpere a ihe na-ebe a na-ebe, mana ewere ndị otu gị nọgasị ebe dị iche iche n'ụlọ ebe ọbụla ị gara n'ala Igbo a ga-ewe ụlọ ụka na ogbe niile. Gịnị mere na ntọpụ na-abụ a dịka isi kwuo na-atọpụbeghị ndị Igbo na mbụ ọzọ dịka ibe ha? Gịnị bụrụ ịtọpụ na-abụ a ewee kere ndị Igbo? Kedu agbụ ndị Igbo nọ na-akpagharị n'ọnụ ụwa niile na-emeta onwe ha mma? Ka esi kee ndị Igbo na-abụ? Ndị Igbo bụ ndị Chineke tere mmanụ. They have a special mandate for the world. And ego nke ụwa ekworo anya ụfụ emeela ha hapụ ụzọ ahụ Jehova mkpara ha n'ọrụ. So mgbe ị jụrụ Chineke agbakọta gị azụ. But also, if my people can change from their wicked ways and come back to Him, He will heal the land. Chineke is 100% ready to heal Igbo nation and use this as a mandate for the whole universe. Igbo, a peculiar nation. But ndị Igbo amatabeghị ngọzi Chineke nyere ha. And mgbe taa ka nsị ka m gwa ndị Igbo oge unu erule. Agha niile ụwa niile na-ebu unu ọ maka ngọzi Chineke nyere unu n'ime mmụọ. Ndị Igbo dị spiritually bankrupt. Ha na-agakwa chọọchị ojupụta ebe niile. Ịpụ na Roman Catholic 5 o'clock isi ụtụtụ ụkwụ na ụka eju na ụfọdụ anaghị asada ahụ aga ka eje hụ fada ka eje hụ reverend. Before you know it, agbasakwala. Ọ bụ sọsọ ụlọ ụka m na-agwana gị na so many churches mgbe m na-eji nke ama atụ na many churches like that, proliferation everywhere. But I na-asị many are called, few are chosen. How many are chosen in this pastor, reverend, bishops, archbishops, prophets? Mmadụ ole ka Chineke tere mmanụ? In the time of Israel, Jehovah just kpọpụta Moses ya ngwa gaba ọrụ ahụ. O yuzuru Israel niile, o yuzuru chọọchị niile dị n'Israel. Ọtọ ofu nwa ka ọ kpọpụtara. Ihe anyị na-agwa Igbo nchegharị ga-adị n'ime ha taa, ma ha kwere ma ha ekwere. Onye amụma ha pụtara ịgwa ndị Igbo n'oge ha erule. Ngọzi a Chineke nyere ha n'ala Igbo ga-apụta ihe. Igbo ga-abụ number 1 in the whole world. Ọ bụrụ ana m ekwu okwu Nigeria, ọ na-ama na-ekwu okwu Nigeria na nsị na ndị Igbo kapụrụ isi. Ngọzi nyere ndị Igbo ọnwa, otu ọnwa nwe ihe kọvara ụwa niile. And otu ọnwa nọ n'ala Igbo ebe a Igbo na-ata afụfụ. Na-ajụ ebe n'ala Igbo. Mụ na gị nọ n'Enugu ebe a na oge erulenu because ọ na-eme ka ọ gịwa bụ ọnwa ka m abịakwana kwa anyị ka na-abịa abịa. Ọrụ Chineke ọ bụghị ọrụ otu ọrụ ha na-achịkọnata ọnụ rụọ. Mgbe the 3 wise men hụrụ ngọzi Chineke star, ha dị ịtọ muvuo ga-achọwa ebe star nọ chọpụta ya buori ikpere n'anya nye gold, frankincense and myrrh. O nwere ngọzi nọ n'ala Igbo n'Enugu steeti ebe ọnwa ga-etiri ụwa niile. Ọnwa ga-achụpụ Buhari, ọnwa ga-achụpụ all the senators, ọnwa ga-achụpụ governors. Ọ dị n'ala Igbo. All power belongs to him, heaven and earth.
ọdịnala Igbo. Ana m eji ohere a na-agwa ume Igbo taa, mụa prọfet Nwoko ọka mma na ikwuru ya na ma alarubeghị ala nna m for 47 years na-aga 48 lụghị nwaanyị gacha Amerịka bata oge erukwe esikwa Amerịka kpọghachi mba ị ga-arụpụrụ Igbo ọrụ anụ. I have volunteered to do it. I'm a sacrificial lamb. I will make sure na ndị Igbo wetara ọnọdụ Chineke nyere ha. Ụwa ga-atụrụ ha mma, ụwa ga-agọzi ha n'ihi na ha bụ ndị etere mmanụ for a special mandate. They are peculiar people. Ana m agwa ndị Igbo bụwa prọfet na ebe a enwere m ego but ndị amụma juru n'ala Igbo ebe a onwe onye na-ekwute okwu kere otu a ga-esi kpee ekpere ka achịkọnata ihe ọnụ ka ngọzi anụ apụta ihe ka ndị niile na-azọ pozishọn na-eru ha n'ala Naịjirịa ka ha nga zuru ike nye ndị Chineke nyere ọnọdụ ka ha wuru eze ka ha wuru okpueze ha. Ana m asị ihe niile bụ ndị amụma achọrọ m only 24 spiritual elders. Ọ bụrụkwa ndị na-achọ ego, ndị na-achọ ime mmụọ, ndị na-achọ ihe ga-eme ka Igbo anụwa their light ka ọ shine. Achọrọ m 24 elders. Ọ bụrụ na ha apụta mụọ prọfet nọ na solid FM ekwupụta we donate 500,000 ka were nye kwalite ụmụ men of God ka ha pụta ka anyị chọọ nwa anụwa n'ala Igbo wepụta ya ka gọọmenti of this country ma na Chineke tere obodo a mmanụ. Ego ka a ga-eji wee ndị enwere ihe na-akpọ logistics. Ị gaghị akpọ ha bịawa. Ọ bụrụ onye nọ na Lagos onye amụma ga-abịa zie ozi gbasara ọnọdụ ndị Igbo ọ ga-eji transport bịa. Ụfọdụ ha na-ekele m na ha enweghị kọbọ. Ihe na-ekwu bụ ka agbakọ ịkpọ ndị ka kpere ala Igbo ekpere. A ga-achịkọnata ọnụ kpee na-ala Igbo ekpere na nwụ ngọzi ha apụtana. Ọ bụ ndị mmadụ kpuchiri ya. Ọkwa men of God nọkwa n'ala Igbo kpuchiri ya. Anaghị ekwuzikwe nke mba ọzọ. Ọkwa n'ala anyị ka ihe anọ. Ọkwa anyị nwa na-egbu onwe anyị n'ihi na anyị achọghị ịhụnanya. Elekwana otu anyị ga-esi bụ uvuo. Onye ọbụla jụrụ Chineke jụrụ ihe niile n'ụwa. Onye ọbụla jụrụ mmụọ nsọ jụrụ ihe niile n'ụwa. Ihe anyị na-ekwu okwu ya kịta n'oge erule anyị agaghị eburu ihe anyị na-ebe akwa mmiri. 2019 nọ na the corner. Ụfọdụ na-asị restructuring, ụfọdụ na-asị na ha chọrọ Biafra ọnwa obodo Chineke ntere mmanụ. N'ihe a niile na-eme dịka onye mma kedu ihe na-afụtara ndị Igbo? Kedu na ihe a niile na-eme n'ala Igbo ugbu a kedu ọnọdụ ndị Igbo ga-anọ na ya n'oge dị n'ihu ma ọ bụ na otu a n'afọ a? Agwala m gị na anọ m nkịta na-ekwu okwu na-agwa ndị Igbo ebe ọ bụla ha nọ na the whole Eastern region na mgbakọkwa South East, the whole Eastern region. Ọnwa anụ a ga-apụta ihe ọnwa mpụta otu anụ a gara agba bọọlụ na Russia France eburu cup otu a ka ọnwa ga-esi pụta ụwa abịakwa bịasịa congratulation. Ọ bụ n'ala Igbo ka ọ dị. Ọ bụrụ na ewepụtaghị ọnwa o nweghị ihe Naijiria na ebe ahụ ebe Naijiria ji azụ aga o nweghị ebe ala Igbo ji azụ aga. Ihe nkwado ekwu ihe a Chineke kpọtụrụ Isaiah ọ sị whom shall I send? Isaiah should send me to go and deliver his people. Gwa ha ọnọdụ ha nọ n'ala Israel. Otu a ka ọ na-aga ime na ihe need 1,000 pastors. Ihe ọ need onye ndu spiritually n'ime mmụọ kọrọ onye ga-akpọfe anyị osimiri anụ a kọrọ onye ga-akpọrọ anyị gaa n'ala ahụ full of milk and honey. Prọfet Nwoke apụtara anwụghị ihe m na-arụ but ana m agwa unu taa for the sake of a patriotic Igbo man nwụọ n'ime kisho na Igbo nwetara onwe ha this year. Ana m ekwu dị ka ọ bụrụ nke next year because next year ọ bụrụ na Igbo ajụ onwe ha Chineke ga-ajụ ha. Mmụọ ha pụtara otu a pụtara let the men of God enwere ha na-akpara akụ na-eti n'akpa ha. Ụfọdụ ha nwere so many companies in the name of Jesus ka a na-eji arụ ọrụ niile anụ agụ a na-egbu ụmụ Igbo na-akpagbu ịbairo ebe niile. Chọọchịs ndị n'ala Igbo ha nchịkọta ego every Sunday ha ebule ya Lagos genye Kumuyi genye Adegboye genye ndị niile wụ chọọchị nọ n'ala ndị Yoruba. Ndị Igbo anọrọ ebe a na-ata afụfụ. Ụmụ Igbo pụta n'oge unu erule. Ekwucha n'ihe niile a na ụlọ ụka jupụtara na Igbo na ihe ndị ọzọ kedụzi ka a ga-esi ma onye bụ onye na-ekwu eziokwu otu anyị na ugbu a maka na ije n'ebe niile onye nke apụta sị na Chineke kpọrọ ya etere ya mmanụ. Ịgakwa n'ụlọ ụka ife imirikiti ndị mmadụ ebe ahụ na-ekpe ekpere a na-ekpekwara ala Igbo ekpere na-ekpere Naijiria ekpere kedụzi ka anyị ga-esi ma ndị anyị chọrọ ka gị na ha kpere Igbo ekpere na ka Igbo wee weta ihe ka mmụọ ozi a maọbụ ka ọwa Igbo ị na-ekwu chawa. Otu ndị na-esi eti mkpu a na onye ọbụla ga-atụ onwe ya mbọ ịmara ebe iji megide Chineke
isi Chineke gbagara gị ka m pụta ọ bụrụ na ị kpọrọ m n'ọrụ a ka m bịa join ya the righteous mgbe Jehova kpọrọ Abraham sị give me 50 righteous men or women that he will make sure that Sodom and Gomorrah abada but ha chọtara onweghị ihe ha chọtara onye amụma pụtara ebe onye ọbụla na-ezo onwe ya onweghị ihe a ga-eme m n'ihi na the Bible said touch not the anointed and do the prophet no harm. Ana m anọ on the gap of heaven na-ekwu okwu a with authority and power. Atụ m onye ọbụla ụjọ, atụ m gọọmenti ụjọ, atụ m Naijiria ụjọ, atụkwanụ m Igbo ụjọ. Ihe Chineke ntiri m ọnụ ọ sị m kwubie obi ihe na Jeremiah 1:9-10 ka ọ kwuru ya all the powers enyego m ya to sow, to reap, to destroy, to build, to plant. Ihe a bụ ihe edere n'akwụkwọ. Ihe a bụ ihe edere n'akwụkwọ nsọ. But taa ha na-eme the other way around. Kedụzi ihe edere ndị Igbo maka na ndị Igbo bụ ka ha si bịa ewe ka ha si ebi ndụ nke ha. Kedu ewetakwan onye Igbo dị nsọ bụ onye ịma Igbo ya mma ewezi ka ndị dibịa dị nsọ ji bịakwan sị na ha chọrọ ka gị na ha kpere ndị Igbo ekpere ka ọ dịrị ndị Igbo na mma gị na ha ọ ga-alụkọ. Lee anya ka ngwa gị ihe ọbụla ị na-eme ma ibu ụzọ tii holiness n'ime ya ọ work because the Holy Spirit is the way, is the truth and the light. Anyị achọghị ịma ihe anyị chọrọ ịma bụ kedu ndị ga-apụta na si mekwa ọnwa anyị na-ekwu ya mgbe Jizọs bịara n'ụwa ihe niile bịara n'ọrụ Chineke ọrụ onwe nke wụ nkịta onwe nke wụ egwu onwe nke wụ atụrụ they are all human beings. So ebe Chineke lechara ala Igbo were ebube dị otu a tụkwasị ya Igbo na-agba gburugburu na-atọ onwe ha afụfụ echi asị gị restructure nwanne ya chasị gị achọrọ 6 geographical edition a na-agbagharị ha gburugburu Igbo a na-ata afụfụ ndị Awụsa ewere ha na-eme akacha Yoruba ahụ chakwara ngozi ha gbachi nkịtị si unu nọdụ kparịwa onwe unu ọ bụghị otu a ka Chineke si chọọ ya n'ala Igbo. Ndị Igbo pụta Prophet Nwoko our sacrificial lamb aga m ezi unu onye ndu apụtala m ebe ọnwa anyị na-ekwu yes ọnwa anyị chekọrọta ọnụ n'ime okpuru ihe niile a ndị press ga-akọva ekpere a ga-ewepụta ọnwa n'ihi na anaghị you cannot show ya bụ na ọnwa anyị na-ekwu bụ mmadụ mgbe bụkwa na ọwa atụrụ ọwụ star Jesus was the star mana oge a ga-afọ ọnwa bụ oge ahụ ọ bụrụ na-enwe ndị ga-eso ikpere ana Igbo kpere oge a ka e nwere ike wee zie anya ndị mmadụ ha mara ịbụ ọnwa mgbe gịwa bụ ọnwa chere ka anyị kwuche ajụchala ma ọmụwa bụ ọnwa enyego m Igbo assignment ha ga-eme na Chineke anaghị arụ ọrụ ya with only one sided mpụta ebe a kwuchekwa ma ọ nwere ndị bịara bịa crown ihe mmụọ nsọ kwuru then all negative. I challenge go ụmụ Igbo unu na-agba gburugburu na-akpagharị eburu ga-achọta nzọpụta pụta na-agwa unu lekwa ụzọ unu ga-esi kịta ka nzọpụta unu pụọ ọ bụrụ 7 days ọ pụta ihe anọkwa n'ime si unu ime ka ọ gaba agaba na-ewepụtara m 500,000 ka akwụkwọ ya ọzọ ụmụ Chineke pụtanụ ka a bịa join dị ọnụ anyị kpee ekpere anụwa in this prayer warrior a ga-asị gaanụ na ebe dị otu a gaanụ na agba anyị lekwa ebe star ahụ na gaanụ na sorry defe lekwa ebe star na gaanụ n'ụmụ ahịa ebe nsi lekwa ebe star na gaanụ na Anambra a ga-ewepụtali ọnwa a bụ ọnwa na-etiri ụwa niile ọ bụ nwa afọ Igbo ka Chineke nyere ya ọ ya mere ọgụ a lụrụ 3 years eluigwe akwụsị ya n'ihi na ọnwa nọ n'ala Igbo ka rụrụ Igbo ọrụ. So ihe niile awa agitator mgbe Nnamdi Kanu ejidere ya ọnwa prọfet kpọkwara ndị ozi ka ya banye n'ime ekpere anyị ekpecha ekpere a taa Nnamdi Kanu eriliziri ya otu Chineke si chọọ ya. Ọ dị mma mana amabeghị ebe ọ nọ ugbu a mgbe mmadụ gakọtara n'ihu gawakwa azụ Chineke na-asịkwa ya nwa m zụlitegoro ike there are some other prophets in the world a gaghị ezukwa nwa ọrụ Biafra ọkwa ka nọ n'ime ya. Ọ dị mma ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu agwa m ụnụ na nkịta ga-apụ iche maka na ọ na-agba atata aka ihe anyị na-achọ bụ udo n'ala Igbo nakwa na Naịjirịa ka ndị Igbo ga-eji wee weta oke ha n'ala Naịjirịa ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma na-ebikwanụ ndụ ahụ Chineke kere ndị Igbo n'ime ya bụ ndụ ọnụrụbe nwanne agba n'ọsọ ndụ dị nsọ dị asọ dịka ndị Igbo si ebi ya onye nsọ n'ebe a ekwuola na
ekpere ka ndị Igbo ga-eji wee weta ọdịmma ha. Oge m gbanyere ekwentị n'oge na-adịghị anya, unu ga-eso wee na-atinye ọnụ okwu a. Ọ bụrụ okwu ole na ole na-ajụ onye nsọ, onye amụma Anthony Nwoko. Akara ekwentị ga-eji wee tinye ọnụ bụ 09023111009 ma ọ bụ 09097711009. Ya bụ 09023111009 ma ọ bụ 09097711009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu jụọ ajụjụ nke gị. 09023111009 ma ọ bụ 09097711009. Abịa site azụ anyị agbapụ ekwentị ya na-aga n'ihu. Abụ m Chizi Ani. Nke a bụ eziokwu. Anyị kwere na omenala ndị Igbo, anyị kwere na ọ ga-adịrịrị ndị Igbo mma. Ya mere ụzọ niile ọ ga-ejidere ndị Igbo niile mma, dịka Chineke si ka anyị wee dobe anyị nsọ ka anyị na-achọ. Anyị kwesịrị ike na Chineke kwesịrị ike na ọdịndụ ọdịmma ndị Igbo nakwa omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche. Dịka anyị si ege ọ bụrụ na ugbu a ka ị gbagbere ekwurekwu gị, ọ bụ anyị na onye nsọ Prọfet Anthony Nwoko na-akpara ụbọ na-agwa anyị ka ndị Igbo ga-eji wee weta oke ha n'ala Igbo, ka ngọzi ha nke ahụ zokpuru ezokpu ga-eji wee pụta ya. Onye nsọ, ị na-ekwu na ndị nsọ ibe gị maọbụ onye chọrọ ka gị na ha zukọta ka ekpe ekpere a wepụta ọnwa anyị na-ekwu maka ya, na ya ha ga-abịa gị onwe gị ịmapụtagoro ego 100,000 naira 5 ị ga-eji wee kwado ya. Onye chọzie ịbịa, kedu ka ị ga-esi mara, kedu ka a ga-esi wee jikọta aka wee bido ekpere a? Thank you. Ihe dị n'ime ya bụ na e kwuru na a ga-eweta ego ọwa aka ọrụ Chineke, and ego a bụ ego a ga-eji ndị ga-abịa na a ga-eji gbara ha moto, siere ha nri, nye ha ebe ha ga-anọ. Bụ nke gị ga-eweta? Mụa ga-eweta. Mụa decidere ime ya n'ihi na ọ Chineke ka m na-arụ ọrụ. Onye chọzi ịbịa so gị kpe ekpere a, kezi ihe ọ bụrụ sọsọ m ga-abịa, ọ ndị anụ a ga-akpọ n'ụmụ Igbo dedicated, ndị bụ spiritual ordained for this mission. Ọ nwere ndị akpọrọ nọ the whole south east, the whole eastern region, nwechere calls, different calls for the glory of God. But the final time they eche kere mgbe a ga-achịkọta n'ọnụ. I dị ready chịkọta ọnụ na n'ihi na ọrụ ihe a wege ihe ga-eme ka ekwensu daa mba. Ekwensu na-agba ụwa Naijiria gburugburu, na-emebisi ihe witches and wizards dị ju n'ebe niile, ma ụlọ ụka wa na-ekwu okwu onweghị ebe a hụrụ ụzọ. Ihe niile a na-ekpe ekpere ihe a na-emebisi. Ndị nwere ọrụ ha kpecha ekpere lọta na chọọchị eluzo ịga ọrụ na Mọnde achụọ gị n'ọrụ, akwụkwa ya bụ ekpere nwa. Ihe a na-ekwu okwu ya bụ let my people go. Ọ dị mma. Ọ bụ anyị na Anthony Nwoko na-akpara ụbụbọ 09021111009 ma 09097711009 akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu. Onye na-akpọ? Biko kwụsie okwu ike. Ekele m gị. Anama nnukwu ya. Elima ka anyị were onye nke. Onye na-akpọ? Ndị ka ime. Isi na afa gị bụ gịnị? Ekuma gaa n'iru. Ada
ọ dị mma. Onye nsọ sị gị na-alụ ụlọ ka amara na ọka mma ebe isi n'ụlọ mara mma pụta n'ama ka anyị were onye ọzọ ga-asado ya saa ya ọrụ Chineke. Mmadụ nkịta aka na ịgwara ọrụ Chineke otu o si eme ya. Onwe onye Chineke ziri ọrụ ka ọ ga-ejigide aka were rụtọpụ ọrụ ya. Anyị abịaghị ịrụ n'ụwa, ihe anyị bịara ịrụ to the glory of God. Ka eme ihe a ga-eme ka Chineke were ugwu ya, were otuto ya. Ọ dị mma. Aka m ịma n'ịnụ na ihe onye nsọ kwuru. Onye na-akpọ ekele m gị biko gịnị ma afa ga-ebe ka isi akpọ? Tochukwu gaa n'iru. Ka a na-achịkọta ya ọnụ ka e wee ike maka ndị chọrọ itinye ọnụ. Onye na-akpọ ekele biko gbadata ekwurekwu gị. Biko gịnị ma afa gị ebe ka isi akpọ? Ndụbụisi gaa n'iru. Ndụbụisi. Ọ dị mma. Ngwa onye nsọ ọ sịrị ekpere maka ka ndị Igbo dị n'otu ka ị chọrọ ime ka ị na-akpọrọ ndị Igbo maka ka ndị Igbo dị n'otu ọ ya bụ isi ekpere gị. Unification of Igbo anaghị azọ ya azọ ka ọ bụ ka anaghị achọ ya chọchie otu Chineke si chọọ ya ka o mee. Okwu Nnamdi Kanu ọ na-ekwu okwu ya, ọ bụgodu ebe ọbụla Nnamdi Kanu zụrụ ihe mmụọ na-ewepụtaghị mmadụ nkịta ma wepụtanwu ya. Ọ dị mma. Onye nsọ mana ọ bụghị isiokwu a ka ewe ihe ọ bụrụ maka Nnamdi Kanu. Ọ bụ n'okwu ndị nkwa a kwuru si na a na-si wepụta ozi ị chọrọ isi na ndị Igbo ga-eme bụ ihe anyị na-ekwu maka ya, ọ bụrụ maka Nnamdi Kanu. Ọ dị mma. Ka anyị kpọrọ ya ọzọ. Ọ dị ka ekwentị nke ọnụ ga-akpọbazi ya n'akara nke ọzọ ka anyị were onye nke. Onye na-akpọ ekele m gị biko gịnị bụ afọ gị ebe ka isi akpọ? Ọ ga-adịrị gị mma. Adịghị gaa n'iru. Adịghị mma. A na-ekwu onye nsọ ifugo na ebe a na-ekwu dị iche ndị ọzọ na-aghọtafe ihe na-ekwu. Kọwaa ihe a ọfụma na ekpere bụ ka ndị Igbo fụta ngozi a zoro ezo n'ala Igbo na ọ bụrụ maka Nnamdi Kanu ka anyị na-ekwu ebe ndị mmadụ aghọta ya n'echiche nke ha. But Bible mere ka anyị ghọta that when you are building and God is not there, the builder building there. Ala Igbo ala dị nsọ, ala Chineke tere mmanụ, and ihe niile anyị ga-eme n'ime ga-adịkwa nsọ. Ma ọ dịghị nsọ anyị na-eme mistake, ma ọ dịghị nsọ agị na-akpafu ọbara, ma ọ dịghị nsọ agị na-achụfushi ndị mmadụ, ma ọ dịghị nsọ agụọ gị na-egbu nwa mmadụ. Ihe anyị na-ekwu okwu ya, Chineke si unu lee anya n'ihu buru mkpa unu bịa na ya ga-anapụ wepụta unu na ọnọdụ unu nọ n'ime ya. Ebe ọbụla ihe ọbụla a ga-eme n'ime ihu Chineke ka Igbo nwere onwe ha, ka ndị niile tara afụfụ na Biafra nnọdụ ọfụma si mebi ya. Ọ bụrụ ofu onye nọdụ ofu ebe a sị ma ọ wụwe onye a, ọ sị my ways are quite different from your ways. Ụzọ nke Chineke dị iche na ụzọ nke ndị mmadụ na-achọ ya. Amaobi ebe ka isi agbọ? Gaa n'ihu. Anyị na-ekene ndị niile na-ekwu ekene nwere anyị nwoke ekene kpago onwe gị. Daalụ. Anyị na-achọ anyị niile na
Igbo na-ebere ka achịkọta obi anyị niile ọnụ ka anyị ka niile too n'okwu ụgbọ na-aga aga ụgbọ ndị ama ama bụ ndị anyị ozi ka anyị kpesie ekpere ike mgbe anyị ọchịkwa adịmma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị anyị na-ekwu ka ala Igbo ga-eji wee dị mma ewu ụmụ ihe zogasịrị ezo n'agbanyeghị na a na-ekpekwa ekpere kwa ụbọchị ụlọ ụka ju ebe niile mana oge ụfọdụ ọ dịzie ka ihe na-ebe ka na-ebekwa ọ bụ ịnaghachite azụ mebe ya ka onye ọbụla dị nsọ mebe ụma dị mma onye nsọ rụtara aka sị na ụlọ ụka dị ebe niile a na-ekwu okwu kwa ụbọchị mana ihe na-ebe ụfọdụ jekpesị ekpere n'ụlọ ụka ihe na-eme ha ka na-emekwa n'ụzọ a ga-eji mezie ka onye ọbụla dị ihe ọbụla na-akpa mmadụ maọbụ ihe zoro ezo n'ala Igbo dịka onye nsọ zikwu ya ka ọwa Igbo tibe ka a na-ekwu maka ya onye mma n'iwepụta ọwa Igbo a kedu omume ndị Igbo kwesịrị ịga na-eme ugbu a maọbụ ime ikwuola na ọwa ekpere a mana ụfọdụ ga-aghọtazi ụdị ndị ga-eso gị wee kpee ekpere a ka ihe a niile zoro ezo maọbụ ihe a niile na-akpa ndị Igbo ka ndị Igbo wee weta spiritual men of God and women. Enwere prophets, enwere prophetesses n'ala Igbo. O nwere ndị na-agakwu ndị prophet ma ndị prophet asị biko na-achọ ọrụ ozie ya ozi ma ya ga ma ga-enweta ọrụ a. All these prophets na-agba agawa n'ụzọ dị oke. But ugbuazi ọnwa anọ a na-ekpuchi ya n'ala Igbo ihe na-ebe a na-ebe. Ọ kaghị mma ka anyị na ụmụ prọfet niile ma prọfetes anyị ncha niile chịkọta ọnụ anyị ezukọ otu ebe were 1 or 2 days rịọ Chineke kwuru n'ihu Chineke si ya zikọ ya ebe onye nzọpụta anyị ndọ ka anyị soro ya. Ọ bụgodịrị na onye ọbụla ma ndị IPOB mere proscribe ọ bụrụ na ebe a ka ọnwa anyị dị anyị akpọpụta dị ya nọ ka ụwa hụrụ na ya nọ anyị ga-agbachizi nkịtị na-asị na otu onye anọ ka anyị zukọrọ ọnụ kọnfam ọnụ ya na ihe a ka anyị na-ekwu ihe m ghọtara ị na-ekwu ugbu a bụ na ọnwa Biafra na-ekwu okwu ya. Biafra nọ n'aka Chineke. Iju Chineke ijula Biafra.